anọ na nso a wee merube mmemme bebe anọ kpọkọta ndị enyi ndị ikwu na ibe na ndị dịgasị iche iche isonye wee kwanye ugwu nye Chief Gabriel anịkpụtalụ dike egwu ọnwụ Jideani bụ onye anọ na nso a wee merube mmemme ọnwụ ya. Ọ nwụrụ ka ọ gbachara afọ 82 ma bụrụ onye amụkwa Adagbe Umueri, kansụl ime obodo Anambra East, mana ọ bụ onye nọkarị na mba ofesi n'oge ndụ ya. Ka anyị sonyere Njideka Okoye bụ onye nọ na mmemme enimozu a. Ndị mmadụ si ebe dị iche iche wee bịa ya bụ mmemme akwamozu gụnyere ndị Umueri American Heritage Association nke nọ na mba ofesi, Umueri Royal Cabinet nke eze ọdịnala Umueri Igwe Bennett Emeka du ha wee bịa, ndị ụka nakwa ọtụtụ ndị ọzọ bụ ndị bịara ịkasi ezinụlọ a obi. N'okwuchukwu ya na ajamasị edoro ya bụ onye nara mmụọ na mbara Madonna Our Lady Secondary School Umueri, ka onye parish priest Our Lady of Victory Catholic Church Umueri Reverend Father Augustine Okeke gwara ndị mmadụ ka ha ṅomiri ụdị ndụ nwa amadi a nara mmụọ biri. Father Okeke kwuru na ya bụ nwa amadi biri ezi ndụ bụ nke eji ihe ọma ọ na-emere ndị mmadụ wee mara, nke gụnyere ime ka ọtụtụ ndị na obodo ya bụrụ nnọọ mmadụ na ndụ a. N'okwu ya n'aha ezinụlọ ndị be egwu ọnwụ Jideani, ka ụmụnne ya bụ onye nara mmụọ mmadụ abụọ, Maazị John nakwa Emmanuel egwu ọnwụ Jideani, kọwara na nwanne ha nwoke bụ nnọọ ezigbo mmadụ, bụrụ mmadụ ọra, bụrụ onye ama ama, nke kwenyesiri ike na ịlụsi ọrụ ike na-akwụ ụgwọ. Kenere ndị mmadụ bịara iso ha kwanyere nwanne ha ugwu ikpeazụ ma yọọ ka Chineke nye ha njem udo wee naghachi na be ha dị iche iche. Diọkpara ya bụ onye nara mmụọ Maazị Chigozie nakwa ada ya nwanyị Nwada Uchenna egwu ọnwụ Jideani kọwara na ọ bụ ezie na nna ha anọzi, mana ezi ụkpụrụ ọtọ bụ nke ga-aga n'iru na-adị. N'okwu nke ha ka Maazị Chinonso nakwa Dọkịnta Afamefu na egwu ọnwụ Jideani kọwara na ya bụ Chief anịkpụtalụ dike nara mmụọ bụ nnọọ ezi nwa amadi, onye udo na onye na-ahụ mmadụ n'anya, bụ onye gbanisiri ike ime ka onye ọbụla nọ ya okirikiri bụrụ mmadụ. N'okwu ya ka onye eze ọdịnala Umueri Igwe Emeka kọwara na ya bụ Chief egwu ọnwụ Jideani nara mmụọ na ọ bụ ezie na obi na mba ofesi oge ọ dị ndụ, mana ọ na-esonyere ndị obodo ya n'ihe ọbụla a na-eme n'akụkụ niile, ma dụọ ndị bi na mba ofesi ọdụ ka ha gbanisie ike ịhụ na ha na-esonye n'ihe ndị be ha na-eme n'ụlọ. Ihe pụtara ihe n'oge ya bụ mmemme akwamozu gụnyere ije mgbaru, egwu ọdịnala dị iche iche, etim mmanwụ nakwa ihe ndị ọzọ. Site na Umueri, Njideka Okoye maka akụkọ ụwa ABS.